Solonye wanku wa mama. Ndinonye wanku wa mama o. Dimulu. Solonye wanku wa mama e. Aku wa mama fuda o bi aku wa yibu wa o kani wa o. Solonye wanku wa mama e. Dimulu ye. Solonye wanku wa mama e. Dimosi wudule. Solonye wanku wa mama e. Aku wa mama fuda o bi aku wa yibu wa o kani wa. Solonye wanku wa mama. Ọ̀pọ̀ abẹ́lé mo ṣe tí wọ́n mama o. Abẹ́lé ṣe tí wọ́n mama mu. Ọkùnrin mama fúnra ó bí àkúwà ní ìbúwà káyé gbọ́ wa. Olóyè wa kọ́ wa mama yẹn. Ọ̀gá mi kú sí ẹ. Olóyè wa kọ́ wa mama yẹn. Ògbódò yẹn ní àwọn. Olóyè wa kọ́ wa mama yẹn. Ọkùnrin mama fúnra ó bí àkúwà ní ìbúwà káyé gbọ́. Solonye wa kọ́ wa mama. Abẹ́lé mo ṣe tí wọ́n mama. Abẹ́lé ṣe tí wọ́n mama mu. Ọkùnrin mama fúnra ó bí àkúwà òwe ìbúwà káyé wọ́n láyà. Olóyè wa kọ́ wa mama yẹn. Àgàgà mi wúlò. Olóyè wa kọ́ wa mama yẹn. Bí mo sì wúlò lẹ́yìn. Olóyè wa kọ́ wa mama yẹn. Ọkùnrin mama fúnra ó bí àkúwà òwe ìbúwà káyé gbọ́. Fúnra ó bí àkúwà òwe ìbúwà káyé gbọ́. Fúnra ó bí àkúwà òwe ìbúwà káyé gbọ́. Eku nneji àkúwà ọwọ́ ebu emu n'anya. Eku nneji àkúwà eku nwanne na nwanne. Eku nneji àkúwà agbata ekuru nwa. Ọsọ na-agbala mgbala onye ibi anaghị akwụ ya. Onye ibi se etiwe maka ụzọ si ibi n'ọwa. Mara ga-ewete ya ọnụ n'ihe m na-ekwu. Amaala egwu ihe bụ ihe o. Ọ na-ezetela n'olu nwa mama mụwa. Ihe bụ ihe. Gewe ntị gaa n'ụgbọnye m nakwa n'ekwu. O nwere otu nwoke a na-akpọ onye mmechi. Onye mmechi nọ na nwata nne ya wee nwụọ. Elekwuzi nne ya nwụrụ nne ya wee nwụkwa. Onye mmechi agbawa mbọ gbawachi ike. Masị ọ gbawara mbọ ọ rụra ụlọ ọma. Gbawa mbọ na-edewo lụta nwaanyị ọma. Elewu kwekwe ego mana obi dị ya o. Ọzọ ngaji ezoro udo nwaanyị ọma m. Onye mmechi la nwaanyị ya. Onye mmechi la nwaanyị ya ga-ebiri iwu ọnwa abụọ. Gewe ntị onye mmechi jibere da n'ọrịa. Ọnwa na-ekwudi ụlọ ọgwụ dọkịta nyere ebe. Dọkịta enyi ebe biro gbawa ya ọrịa ya. Agwọrọla onye mmechi agwọrọ ya ọnwa mbụ. Gwọrọ onye mmechi gwọọ ya ọnwa abụọ. Weruola aka na onye mmechi ahụ onye nwụrụ anwụ. Iwuzie ka nwaanyị si etini akwa arịrị. Iwuzie ka nwaanyị si etini mkpu arịrị. Dimle ọkụ ya ala nwee lawa. Dọkịta jụọ onye na-eme the noise. Dọkịta jụwara so onye na-eme mkpọtụ a. Nwaanyị biri n'afọ bedukwara ndị dọkịta. Dọkịta gwara nwaanyị o ji abụ ụmụnna ka ọ bịa. Akwa ga-abụ ụmụnna ebe a ga-abụ n'ozu ụlọwa. Nwaanyị bịara aga ndị kwere na-ekwewe bịa. Gewe ntị ụmụnna ji gwere nye bịa. Ụmụnna ji bịa sị ga-abụ n'ozu ala. Dọkịta sọ ga-akwụ ya 20,000 naira. 20,000 naira before buru ozu. Aya mụrụ ofu onye ji mee ihe akalaba mee. Were 5,000 naira were nye enyewe dọkịta. Gbawa dọkịta bụkọ o nara nwananya ego. Ọmepasata onye mmechi ya na onye mmechi. Dọkịta kwuru na ezi nne mere anwụọna. Ụmụnne kechebe. Ụmụnna kechara ebe dọkịta jụrụ ajụ. Ewere iwe jụrụ dọkịta ozu alawa. Ozu ọ nọ na-anọwa mbụ n'ụlọ ọgwụ. Ozu ọ nọ na-anọwa abụọ n'ụlọ ọgwụ. Ozu agawala n'ọnwa atọ n'ụlọ ọgwụ. Ndị niile nọ n'ụlọ ọgwụ etiwe sọmpụ. Dọkịta bụfuru n'anya ozu ha. Dọkịta ozu eshigbu n'anya ebe a. Ọkpịma ya mere dọkịta jibere gawa o. Ya bọzụ na ụmụnna ha bịa bụ n'ozu ụlawa. Gewe ntị ụmụnna jibere n'ebịa. Ụmụnna ji bịa sị ga-abụ n'ozu ala. Dọkịta si weta 5,000 naira were na mbụ. N'ezizi nke abụ n'ozu abụ ebe a. O chekwere n'ezi ọgwụjọ na-esikwadị. Ụmụnne were mba ụmụara na dọkịta. Ụmụnna jikwe kwụsụ dị dọkịta. Chụwa dọkịta iwekwere n'obi chọọchị ya. Dọkịta nke isi iwekwere obi chọọchị ya. Ekwe ma ozu dị mma anyị sị ka anyị buru ozu. Ịsa mkpọghị 20,000 before buru ozu. Ọ bịabịara ụmụ ozu dị bịa mebie o. Ịsa wetezie 5,000 naira bịakwara ozu. Ịmakwa ebere anyị ga-emere gị ka ịnwa dọkịta. Dọkịta ọkụ isere la agwọ ọrịa. Ị ga-akwanye 50,000 ebufuru ozu a.
dọta kechebe dọta kechara ebe ụmụnna jụrụ ajụ ya kpọ 50,000 ebufu ndị ya ozu o jekwedo ịnụ anyị n'ụwa jee zọrọ azọrọ o jekwedo ịnụ anyị lele jee zọrọ azọrọ dọta ọdị ịnụ anyị n'ụwa jee zọrọ azọrọ dọta ọdị ịnụ anyị n'ụwa jee zọrọ azọrọ dọta ọdị ịnụ anyị lele jee zọrọ azọrọ chemu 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 ọ dịla ụbọsọ ọhụụ chedu mgbe eji eri eri ọ dịla ụbọsọ ọhụụ chedu mgbe eji asa ọ dịla ụbọsọ ọhụụ ebe chedu mgbe eji eri enyi ọ dịla ụbọsọ ọhụụ chedu mgbe eji ewere uwe ọ dịla ụbọsọ ọhụụ anyị anọkwa lekwa ihe bụ ihe anyị ọwa ọkụ nwa mama na nne bi nwayọọ nwayọọ ọwụ ọmasị gị ya masị onye gị na ya nọ okirikiri wụ ya na amalụ osi anaghị elu enwa High chief of that to the carry the oil market higher than the color of High chief of the Karaka. chief ọba tụrụ ihe karịrị enyi achọrọ m iji ohere a kelee chief ọba tụrụ ihe karịrị enyi bikos ọgaranya nwere isi pọma na-enwe ọdọ ụra adịghị ịmalite iche na ụra pọma ụra adịghị ịmalite iche na ụra pọma werela ihe oduolu ime abalị ejesi polisi nọ n'ụzọ ama nsọ wụ ndị amị akwụsị mmadụ nkwụsị ndị ewere ile ọsọ chụwa m ọsọ n'ọbụ krọs ọm mmadụala anya na-efe ndị chụwa m ya gawo ndị amị mebiri oke were na-ebesa adịghị n'ahụ mba sechi m ụlọ ọgwụ ayoduo tupu m niile wụ ọgwụ agbara m agba aka bụ drip akụrụ m akwụ so n'ụkwụ mba m ya aga m anọ nga ahụ onye amị isi mba emela ndị ahụ mba na m ga-arụ polishment onye amị ele anya n'aka anyị ndị ahụ blọkụ dị 510 asị mkpọwa blọkụ mebiri mkpọwa blọkụ abala blọkụ ba 500 plus ya 410 ana m ga-asị m ezi ike gbafọchi ofe ya ekwe onye isi ndị amị m bịara kụrụ egwu ma nwee nwaanyị gbara nkwụ onye isi ndị amị ahụ bido tiwe ọkụ nwa mama onye nyere gị polishment sọwụ ụmụ ngago ya ebiro gbawara ụmụ nga ya wa arọ dị uru ụlọ awa ọkụ nwa mama oji olu ya wa agwọ ọrịa olee otu si lecha anya were polishment dị otu onye ya bachara ụmụ nga ya mba bịasị m ọkụ nwa mama na m sọrị ma ekwe ya bịaduwa m si ma pala blọk ole sapala blọkụ 500 ya 410 onye isi ndị amị agwa m iwe ha wele m blọkụ niile m palapa na mpaghara ya azụ onye isi ndị amị ya na ụmụ nga ya wa ole onye nyere m ọrụ adịghị onye isi ndị amị dadi aga m enye gị azụ maka mụnwa na onwe m onye ahịa azụ chere gị m ekwuo ọnwụrụ na ichere gị m eme planti big man dị iche na planti poor man ụra big man dị iche na ụra poor man ịmasị agara m na be big man nke oyi ụra big man na-ekwu ụra ịmanya ọ ga na-ekwu n'ụra 10 million 20 million 30 million 40 million 50 million 60 million 70 million 80 million 90 million 100 million ya wụ ihe big man na-eji ekwu ọtụ ya wụrụ poor man na-ekwu ụra n'abalị ụrụ ma ihe ọ ga na-ekwu n'ụra ụwa na-emebi iwu ya emebi ise ụwa na-agaghị ata ya COVID-19 na-egbu mmadụ ya bụ High chief of what to hear carrying me. A walk on a massy and got it too much. Achọrọ m ikele high chief of what to hear carrying me. Ọnọnga Lepuye. High chief bịa o. High chief yide kụwa mara kwadị na enwere onye na-akpọ okwu ihe ọ na-eme. Ọba tụrụ ihe karịrị enyi high chief bịa o. Ọ bịa o. Bịa o.
High Chief Biao, ọgaranya nwere isi pọma na-enwe ọdọ. Big man na-aga ije ya dị ka kwere ọrịa ya kwe ya. High Chief ọgba tụrụ ihe karịrị enyi ya ji ikwu chigadị ọnwụghị na anaghị ga-abịa enwekwere ndị ọzọ ga-eso iji isi si na-eme mma na-eme mma ha ji bụ ọgba tụrụ ihe karịrị enyi fada onye na nwaanyị mma chenu n'ime kwu ọnwụ na echere n'ime eme mgbogbo kros ọwụ mgbogbo okwukwe nwambi mara ụzọ ahịa nwambi ya nwanụ oriri ọgba tụrụ ihe karịrị enyi chief ihe kere aka ụdọ ụtọ Chief Chrissy Jeke ebelebe ewuole erele ma ọ bụ m ka nkụwakwa ego m yes Chilemeze my brother Chilemeze ụmụnne m Chilemeze onye dị otu ọ dị ọchị ya mere ya onye rie ọchị ya nyere ya so iwe onye rụrụ ụlọ ọchị ya nyere ya so ọrụ onye zụrụ mmoji ọchị ya nyere ya so ọzọ onye m ji gwu n'ozi Chilemeze brọda ede Chilemeze abala maka akụ gbara aka ọrịa gbara aka ụwa ọjọọ gbata abalị maka nwa onye uwe ọjọọ alụrịla m ya alụọla m ya gbagba dị mma n'ụwa Chilemeze Chief Barnabas Esere zero amadi na mukwu zero my godfather zero amadi abala maka akụ gbara aka ọrịa gbara aka ụwa ọjọọ zero gbata abalị maka nwa onye uwe ọjọọ alụrịla m ya alụọla m ya gbagba dị mma n'ụwa Chilemeze Chief zero amadi zero nwoke abara m isi ga-eji ekwenye Ojikọ iche ọgwụ authority otu nwoke mụrụ ụmụ asaa ya nwee isi n'anya ya dụrụ ọgbana enwenye ọgbana onye dada iwere ego nyere akwụkwọ ndị nwere ego ya chiri ego achịkwara aka ndị fara aba yara ego n'ala ọwa iyi nwe yara chisi ego n'ala ọwa mgbezi gị bịara abalị a ya bụrụ ọgbọ obi si na-agara anyị n'abalị a afụkwa gị Oshole afụkwala ya adị ahụ ụbọchị mmadụ gị n'ogide ga-achị ya na abụ onye bụla aba otu nwoke mụrụ ụmụ asaa ya nwee isi n'anya n'ọkwa n'otu ugwu otu onye nche atụrụ ji ka ọ lụ n'otu ya chịrị atụrụ ya ya kpọrọ atụrụ ya ya bawa ime ọhịa isi ndị ọzọ nwechara moto isi ndị ọzọ na-emecha ọfụma oduwele mgbe onye na-eme eze bịara hụ ya gbawa nwoke mụrụ nwa na achọrọ m imeghe eze ọkwa na ofu onye ka m na-eme eze a ị ga-abịsịcha ihe niile nwa ị mụrụ ma hụrụ otu menye eze ịma na-agbafu n'isi ya dịka enwere hamachi maka enwere hamachi bụ maka enwere bafanda maka enwere amelọnụ ya bụ izichi n'isi ya ọ hafụkwa n'otu ka fọrọ afọ onye na-eme eze abịaruo jụwa nwoke so ụmụ ọ dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-eme eze abịa kwuo ezi nwoke m ụmụ ọ dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-eme eze bido wewe iwe nwoke m gara molu ụmụ gị dị o ọnwụ weta aha iwe ewe m nwoke abịakwuela ọnụ ya sị ayawa mụrụ ụmụ asaa ọtọ ọwụ isi iwu ka ewunye otu ụka ọzọ ihe amaghị ọrụ ha onye na-eme eze abịakwuo si ya kpọrọ m otu ụka ọzọ ọ ga ndụ nga ịbụ na eze
ndozi agbara gawa ejezi onye nche atụrụ ọ ga nọ n'ime ọhịa ka ọ na-elegha atụrụ ya ejezi eyi osisi mpe ya kpọrọ ya oku ya gbara ọsọ ji nza mpa ọ maghị na ọnwụghị mpa kpọọ ya oku na onye na-eme eze gbọọ ya oku ya gbara ọsọ ji nza mpa o ọ na-eruola ezi nna amụrụ ya onye na-eme eze nọkwa lechie ya si leke onye na-eme eze o ugbu a ka onye na-eme eze bịara ya ugbu a ka onye na-eme eze bịara ya ọkwa chileme eze ọkwa chileme eze iwere idea chileme eze I want to recognize the arrival of His Royal Highness Eze Kaminusu. onye na-eme eze ahụ Ipekwe. ya hụ onye nche atụrụ eze na ọ bụ onye aka a na-eme eze ya were okwu eze kwuo onye nche atụrụ onye nche atụrụ ejiri otiwe lọnụ ya sị chileme eze ya bido gọwa ya bido gbawa nkwa ya bido gbaniwe elu ya bido gbawa nkwa ya bido gbawa nkwa chileme eze ya bido gọwa chileme eze Eze Kaminusu Ipekwe. Eze Tibo na Ghana. Ekaraka. Anya nabatara yo arrival. Okeluku. otu nwoke ọgaranya zuru nkịta onye ọzọ ya lagoro ụlọ gba nkịta penti maka na nkịta ahụ nkịta blak ya ga-azụrụ penti white agba nkịta ala ahụ ya onye nwe nkịta na-etu nkịta ya mana otu onye nkịta chụọ ya otu wiki ya na-echefu nkịta ya ọ ga-ejizi igwe eji mafụ ogo ya fụta n'ụzọ hụ nkịta white ya otu ego nkịta blak ọma kwadịsị onye ohi agbala ya white nkịta onye nwere egbu nwere n'ọrụ nkịta onye nwere azịza dị n'ọrụ onye nwe nkịta ebido otiwe egwu nkịta ka ehụrụ ma egbu nwere n'ọrụ etuwekwere wiski ma etuwe maka na ama nkịta ahụ gbanye wiski achọghakwana wiski ma achọgha ozugbo nkịta ahụ nụrụ wiski lọdụ ya ozugbo nkịta nụrụ wiski lọdụ ozugbo ọ nụrụ wiski lọdụ ya ozugbo nkịta nụrụ wiski lọdụ ya onye nwe nkịta ebido otiwe nkịta ka ehụrụ mụ na-amali elu nkịta ntụwekwere nkịta blak ekwenye hụkwarịrị mụ nkịta white ya rịra nkịta akala ahụ ozugbo ọ rịra nkịta akala ahụ ya aka debe ga wụ penti white aka debe ga wụ penti white onye nwe nkịta ebido tiwe kwuo ya wụdị nkịta nwatụwe na-etiwe ya wụdị wiski nwatụwe na-etiwe nkịta onye nwere egbu nwere n'ọrụ mmadụ adịghị mma ịzụ onye ọzọ mmadụ ekwesị ịzụ onye ọzọ onye mkwekwue echere onye mkwakọwa onye ụwa ndụwa dị ọcha onye ụwa ndụwa dị ọcha tụọ egwu Chukwu nna tụọ egwu Chineke atụla egwu mmadụ kụwapụrụ ịgharịpụ mana Chineke amụghị ịgharịpụgo onye ụwa ndụwa dị ọcha ịla mmadụ na-eke ihe n'ikpe ka anyị agaziziri ọrụ mebeghị n'usoro iwere ihe meziri emezi oche adị mma ịma ihe dọrọ enyi na enyi ịma ihe fọrọ enyi na enyi ụka ihe ọkwa ma ọ bụghị nwaanyị ya hụrụ n'ego ma ọ bụghị nwaanyị ya hụrụ n'ego mmadụ adịghị mma ịzụrụ onye ọzọ
Engineer, Imagine recording studio. Mama mụrụ onye ogbu nwụrụ. Mama mụrụ onye ogbu nwụrụ. Ụmụnne onye ogbu eji yunifọm a ga-ekwa akwa. So na onwere ga-akwa gị up and down. Onye ogbu achị yunifọm ka ị gakwute telọ. N'akara onye telọ ya ọ ga-akwara ya. Onye telọ anaghị aghọta o. Onye ogbu adụ ọrụ onye telọ aka. Ebe. Tell her now, when you live, go, have Tell her now, when you live, go, have Tell her now, you will wait your job. When you will pass out, you tell her, have you're up and down. I know look up one mama. Ọ̀gbìn Màsóyá náà bò kúrẹ́ yọ̀ lẹ́gbẹ́ inú owó lẹ́m èsì àǹtí ego ìyá yọ̀ náà ló lè máa níyẹn o iye jì mara díkẹ́ mi yọ̀ ọ̀rọ̀ fún náà. Àgbàdo bí sọ́wọ́ yà o àmọ́ Màsóyá kọ́ lẹ́kú onye okwu o ìmàkwà náà kọ́ ihe ọ̀sà onye okwu náà bá yọ̀ ọ̀nà. Àdìyẹ gbìrà yẹ òun kú wànyà mkpụ wànyà gwụla esi echi ebe o si were maikrofonu denye onye okwu n'okele ndị mmadụ ndị bịara nkwụ nwaanyị onye ogbu ga yọrọ maịk ịma ihe onye ogbu mere onye ogbu apụrụ akala ara ebe pụrụ akala ọrụ ebe ndị mmadụ achị ya ama na onye ogbu nsọnwụ Ọkazero na-eri ego nụ Ọkazero na-eri ego ịkpatara akụrụ ya bụ ihe aka ga-eri gị. Buko nwere otu ị ga-eji bewe akwa ịra amụ onye gburu na ya ga-adị ka gị nwa gburu